onye agbakwelere inwụrụ onye nye ga-eri ego inwụrụ ọnwụ ụmụ ya eke ego inwụrụ ọnwụ ụmụnne eke ego nke onye na-eme otinye na nke ya ọhụrụ na onwere nke na-alachawo nke o ketala onwere ije lachawo onwere nke na-agba drọgụ n'elu nke o ketala onwere ije gba drọgụ onwere nke na-azụ afịa ka ọ batala otinye nụ n'afịa ị ga-abụzi ọgbakwerere mana o nwere ike mgbe ịdị ndụ n'ụwa sọgali ka ị na-ala zazụ friji ka ị na-eri ịbịazie n'ụwa nwụrụ anwụ ndị dị ntụ eke ego ya ịnọdụzie naanị mmụọ na-ebe nwanne m na o nwere onye mere ibia n'ụwa nke onye ọba kweliri ebezi n'alịlị oluzie mbọsị ga-anwụ nwunye na anụ apịachaba onwe ya ọchọ obele nwata nwoke oribi ọjọlọ nwanne m o buru jip n'eze ọchọ kirikiri nwata tinye n'iru moto nnọdị naanị mmụọ na-ebe ebezi na-arịrị nwanne m ka onye riri ka obula iri ihe egoghị na ndụ nwanne m ọ na-abụ n'ọnwụ ka ị ga-erizinụ onye nwụrụ anwụ na-eri rice nwanne m onye nwụrụ anwụ n'ala ahịa na-esi onye nwụrụ anwụ n'ala une onye nwụrụ anwụ ọgbazi ebe onye ya dị nwanne m ọlụgodịla une nọ n'ụwa na ọ bụ ndị dị ndụ ga-eribezi ọ bụ naanị ka ọ lụrụ nwanne m ndị ndụ ataba ife alụ o nwere jip ise na ọ bụ ndị dị ndụ ga-eriba nwanne m na-eri ife anyị mụ na-atụ ndụ mmanụ konyeri kobuna